Ekene kwa ngi Igbo ndị mana ege m ntị ebe ọbụla na masị m udo dịle nwoke udo dịle nwaanyị. So biko achọrọ m ka m gwa gị na anything can happen n'ụwa nwaanyị nọ n'ime ya. Ụwa nwaanyị nọ na yes, anything can happen. God can use anybody. Ọ sị ọ bụ na mmadụ nkele decide not to praise me, no yerizi okwute enyi otuto, ikuku enyi otuto, osisi enyi otuto, ụmụ nnụnụ enyi otuto. So to every level of onwe, pray that may God never replace you with anything in a look down on. Because now somebody will encounter with God or say, today I have seen God. Because now chukun nefe bu chuku megini ji akwa weti waake ko we disgrace you okute. Ya ugene me. If somebody's encounter ko ne pray just say na chukun encounter le the God that uses an egg to break pan kernel just to disgrace the stone. So one night I no arona de charo. Chukun na use ile we bele this family bele. Achom ke cool dan kenene the video. And I shared the video because from the reliable source asking and it came to pass. Which means na bele chukun na use ile we be walk. I need man one way on yana. Enwele ndị na-ayala enwe ndị arona de charo. I wouldn't use that word when they arona de charo ya put for na street ha na-ezi ozi. Man immediately ha izechakwala ozi ahụ. Ifukwa onye ahụ o mewekwa nke o ji wee bụrụkwa onye na-eme ntamu because na gịnị me o nwere ihe egwogide onye ara agwọpịa enye eme na ntamu. So biko pay attention at this video. Inwe ihe na-enecha this video, at least a cool sensation will come upon you. Imana na indeed no one nwaanyị nọ n'ime ya na there is a supreme being somewhere that controls and oversees the affairs of men on earth. Ọ bụrụ ihe niile ka a na-agbaga na ọ bụrụ ihe niile ka a na-egosi na social media. The real world anyị nọ n'ime ya nọrọ na social media. The real world anyị nọ n'ime ya bụ a world whereby na ịgbanyụ data gị dosa phone gị, you face the reality of life. Because no nwere ebe ya bụ ịnọrọ n'ụwa, ịnwere office ya bata, you cannot be able to operate your phone. But it hurts so much now. Some people ya no na happy phone. Some people ya no nuzike bele na happy phone. Man a man no niru Tinubu. Asige nwebi ya jasige happy na phone, ime na video, ime na nka. I want into video work. O nwebi ya bata. Nwebi ya nweke na aga somewhere stumble ebe na eme music video shoot. Nwele kobule egwa ya release next 2 months or next 2 months. I assume making a video you guys will not record because na gini me. Kada violating a property mad. But you adhere to rules and regulation of madi begeseti. I make sure those events in the highest will take 18 hours, 16 hours. I make sure go on your banana. Okay, the video apatabaza in the next 2 to 3 months or 1 month later, or 2 weeks or 3 weeks later. So because the name of this video, uno for MNG with this video, number senketata. Bikine necha kabakwana share ya konyo zo. We na page aya no bosenketata. Godin. It is your own turn to shine. Amen. It is your own turn to shine. Amen. In the name of Jesus. Amen. Genesis 21 verses 1 to 3. When the appointed time has come, God visited Abraham as he has promised, and did unto Abraham as he has promised. And his wife Sarah born unto him a son at his old age. And he called the name of his son Isaac. Isaac when you were better on Isaac when you were better on Olilanya Abraham when never chineke no put him Isaac. Come Abraham chineke for Abraham put him Isaac. Isaac ejiribia onu kuru nje meche kwom. Isaac ejiribia onu koro giro na meche senyo igiri kora. Isaac ejiribia ndị niile kwuru okwu ọjọọ ha bịa te powder. Ha bịa gba nkwa. Ha bịa ramino. Ha bịa nwa mmanya. Ọnọchi ga-abago. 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 In the name of Jesus. Amen. Exodus 23, 25 and 26. And ye shall serve the Lord your God, and he will remove far away from you the infirmities of Egypt and the diseases of food. He will bless your food, and he will bless your water. None shall cast your young, none shall be barren in your land. The number of your years
the Lord shall fulfill. Amen. Psalm 128. Verses 1 and 2. Le otuaka Jehovah si gozie nwoke ahụ na Zion. N'ihi na ihe chiri na ọbaka ga abụọ idogbu onwe gị n'ọlụ inwe ka ị ga-eri. Ọ ga-adịkwara gị na mma. Amen. Ụmụ gị ga-agbagbu tebụl gị dịka osi olive. Nwunye gị ga-adịka osi fan nke na-amị mkpụrụ. Ime nkonko ụlọ nka ga gị n'oge na mgbe kwesịrị ya. Ị ga-amị mkpụrụ n'oge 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 ya. Ụtụtụ ị ga-amị mkpụrụ. Ehihie ị ga-amị mkpụrụ. Abalị ị ga-amị mkpụrụ. N'aka nri ị ga-amị mkpụrụ. N'aka ekpe ị ga-amị mkpụrụ. N'iru ị ga-amị mkpụrụ. N'azụ ị ga-amị mkpụrụ. Ọmụmụ nwoke ga-agba gị gburugburu. Ọmụmụ nwaanyị ga-agba gị gburugburu. Mkpụrụ ọmụmụ nwoke. Mkpụrụ ọmụmụ nwaanyị. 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 Amen. Problem nke na-ewetara gị disappointment n'ihu ọrụ gị. Fire. Problem nke na-ewetara disappointment n'ihu ahịa gị. Problem nke na-ewetara gị frustration. Fire. Problem nke na-ewetara gị rising and falling. Fire. Ebiliete ejigada. Fire. Ebiliete ejigada. Fire. Every week eti we go na shake. Fire. Every month eti we go na shake. Fire. Every year eti we go na shake. Fire. Show for it. Problem nke na-ewetara gị stagnancy. Agaghị ihu agaghị asị. Fire. Problem nke na-ewetara gị retrogression and retrospection in your business. Fire. Problem nke na-ewetara gị backwardness ịla asụ. Fire. Ịla asụ. Fire. Problem nke na-ewetara gị failure. Fire. When doesn't succeed, they may you fail. Fire. When doesn't succeed, they may you fail. Fire. Problem nke na-ewetara gị ihe isi ike. Fire. Very difficult to feed yourself. Oh. Very difficult to clothe yourself. Fire. Iji afọ echi ya ka njọ. Fire. Ọ dịka nlamata echi ile ya dị worse. Fire. Na gị ji n'aka dị egwu ọzọ aga ịbịa. Fire. Ọ dị ji n'aka dị egwu ọzọ aga ịbịa. Fire. Matthew 18:18. Otu ihe ọbụla m kere agbụ n'onwe kele agbụ n'eluigwe. Otu a ka ọ dị. Ọ chọrọ agbụ n'ụwa ọ chọrọ agbụ n'eluigwe. Otu a ka ọ dị. N'aha Jizọs ekele m ya agbụ. Amen. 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 Ala ọnụ kpụrụ ya. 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 Amen. In the name of Jesus. Amen. Mmụọ niile nke na-ewetara gị unwanted expenses. Fire. Mmụọ niile nke na-ewetara gị near success syndrome. Fire. At the verge of light, darkness will take over. At Amen. the verge of success, disappointment will take over. Amen. Problem nke na-ewetara gị anti-favor. Anataghị iru ọma. Onye ọbụla mere ihe ọma ji hụ ọjọọ akwụkwọ. Onye ọbụla mere ihe ọma ji hụ ọjọọ akwụkwọ. Mmụọ niile nke na-ekeretiri gị promise and fail. Promise and fail. Mmụọ niile nke na-ekeretiri gị enmity, hatred. Somebody will begin to hate you for no reason. Somebody gị na-eri n'otu efere. Somebody gị na-abụ na ṅụ n'otu iko. Ya hụ gị ya dịka ọhụrụ ekwensu. Ya hụ gị ya dịka ọhụrụ ajọ mmụọ. For no just reason. For no just cause. Mobile nke na-ewetara gị embarrassment. Mobile nke chọrọ iwetara gị disgrace. Mobile nke chọrọ ịmaga unyi n'ihu. Mobile nke chọrọ iwetara gị ihe ihere. Mobile nke chọrọ iwetara gị regret. Ibe ịjụ Chineke ajụjụ. N'aha Jizọs ekele m ya. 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 Ala gị ọnụ kpụrụ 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 ya. In the name of Jesus. Amen. Problem nke na-ewetara gị anya mmiri akwa, iti aka n'obi, ikpobi ụkwụ na nkume, iru uju, oke echiche, oke nchegbu na oke nchekasị, a sleepless night. Ebe ụlọ ị ga-ehi ụra, erekwala egosili ma ọ gụrụ m efu. Disappointment, frustration, rising and falling. N'aha Jizọs ekele m ya abụ. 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 Ala gị ọnụ kpụrụ ya. Ala gị ọnụ kpụrụ ya. In the name of Jesus. Amen. Akpọwere niile. Ahịa na-adịghị aga nke ọma. Ọrụ na-adịghị aga nke ọma. Ọrụ na-adịghị aga nke ọma.